ọsọ pụtụkwanụ n'ime bụlụ chinchin ghọta ebe si abịa n'obodo bụ ụlọ onwe ya ayọrọ ndị nọkwa n'ime ya bụ ụlọ onwere ha chinchin mana ndị chikata ụdịrị fim na-eme n'ime Naijiria anya ụfọdụ oge na-ajụ onwe m ọ n'ime Naijiria ka m nọ n'ime ya ịnọ n'ime bụ n'ime Potonovo eziokwu m niile ọ n'ime Naijiria ka m nọ n'ime ya biko kee ụdịrị bairo eji 106 milimili wegoro ke ụdịrị pepa ọgwụ problem gị bụ na ijelo Bible school ọ bụ na ije Bible school akala ịkụziri gị na-enwe na pen na-eyuzu n'eluigwe ede afa ndị nsọ ndị na-eme ezigbo ihe bụ golden pen Chineke enyego ndị nọ n'ụwa dị pen ma ịkpọzie m ị na-ajụ m ya sị import exporter golden pen o nwere ike ọgwụ wa mụ na ha bie na-etredi the pen o nwere ike ịmara iwu Igbo men unu alike ka business cheke na ọ mkpọ gị ngwa gị ka mmanụ na o nwere ike ọwụ na imego ya behind me cheke ya na ọ mkpọ gị ngwa gị the main thing bụ na ego pen ego gị ego bụ na ego gị 160 million naira pen and paper ọ dị mma agwara mụ na agwasị n'ihe anyị nọ n'ime awụ action movie seasonal movie ọ dị ya agwụ a ga na-ekiri ya until ụmụaka anyị apụta kirie ụmụ anyị abịa kirie ndị na-abịa n'iru ka ga-ekirikwa nke ha because it is never going to end what that kind of thing mana ka anyị move go from that place ka anyị baa n'ihe ọzọ ngwanụ gbaa m ụkwụ na eze nwiyo obodo ekogo mfanye na men nọ n'obodo a jos nọdụ n'isi ejie saịdị nke ọ nọkọta obupụtala onwe ya telema onye nọkọta ono obupụtala onwe ya tv gbape nke ya na-etili ya mkpu cheke ya asa na ọkwa anyị nọkọta nnọọ n'ime last week nnuzie ha nso from Osun State Polytechnic asị na-achụgodi ya na enyere ya suspension ọbụla ọchịchị ka a chọrọ ya na-enye rector onye isi the Polytechnic suspension nna mụ a na-asị ka ife na-emezi ka ezi ife ga-eme anụ menwuzi based on nkịta anụ ọrụ adịrọ na Nigeria onye ọbụla na-achọ ọrụ ka a ya asịzi mmadụ ọgalitugodi na-ajụzi ka ife na-emezi na ọkwa ya ka jugidezi ife na-emezi wee sị na gaiman jos bute bedside king side bed donye n'ọfịs ya ozugbo nna odeti na ozugbo mgbuchalụ dị man nna m ọrụ kezi nke ndị nke m ndị nke gị na ọfịs m na unu na-alụkọ hapụ ihe a ọfịs m na Hot FM ma ọ na nganga ebe ifunugo bed ya onye ọlụ ka ọ bụ na ịghọtago na but asa eche ka m gbuo alụ gị ọlụ ịma na mgbe ụfọdụ na anyị nwere ike pụta na ebupụta thinking faculty anyị anyhow na-erizin mana icheki go na the guy man nwekwa ike ọ bụrụ na ihe o ji donye the bed there based on ọlụgide ọlụ ike gwu ozuo n'ike na because na Jizọs mgbe ọ na-eke ụwa ọ nọkọtakwa zuo ike gosi gị na izu ike dị mkpa mana ọ dipendizi ụdị ike ị na-ezu na-enye gị na-agwa gị mkpa ọ dị izu ike mgbe Jizọs ji wee zuo ike ọkwa ofu ụbọchị n'ime 7 days nwoke m agụrụ bedside and Jesus ejikwa bedside fat emena na comparison enwenụ Bible mana asa ka hapụgodi nke Bible quotation na back to ihe anyị na-akpa na based on ụfọdụ na-ekwukwa na enwe ike ọ bụ na ike ka dị man na-ezu depending on ụdị ike ọ na-ezu mana ọ nwere ihe na-agwụ ike eji ezu ike enwe ike ọ bụla ụdị ike a ka ọ na-ezu ghọta ebe m na-aga na mana ụfọdụ na-erizi na-enwe ike ọ bụrụ na this guy man na-eti okwe na this guy man na-agba iche na mmadụ bụ ewu na this guy man na-eme ịghọtago na onye ọbụla o si wee dịle ya onye ọbụla o si wee fịa bayasi day n'ọfịs ya na mere o ji wee tinye the bed mana mụ amarozi na your mentor in the Lord nke na-akpọzi my guy this guy man by mentor akwa gị nwapụta ka anyị mepere program ga-agwa m na onwe ndị bịara sị were m national television hello off that mic let me whisper it off that mic mgbe ịchụta mgbe ahụ ị bịara sị m na ya sị gị were mgbe ahụ Mbano, let me loud it in your ear. Behind the scene. Your mentor. Yeah, behind the scene. Una no kwa ni ham na-ekwu. Awesome. So nani me na nwi yo na ya. You are not hearing it. Block your ears, you can't hear it. So, mgbahi na agwa m na ha bịa na asị gị were m. Onye awụ your mentor in the Lord. Biko ganu goro bedside ka gị geru like how many inches?
onye ọbụla jeze install bed n'ọfịs na. So mbanụ nke gị nwa ka m na-ekwu so that mgbe ha ga na-abịa enweghịzi ihe ga-adị ka were m my problem ma enwezie ntinye bed n'ọfịs m ebe a nụa na-eme na obere oge isi m na ike agwụgo ka ije zuo ike. gị na onye ya bụ my problem. You need to go YO. Oyo State. Oyo is your case. Ngani go radio show because I come happen gị na your mentor in the Lord. I had a your mentor in the Lord. Couple he has yo ngani go radio show na 103.3 FM ka wun kaine wetere gị na-enye gị obi ụtọ na-enye gị obi aṅụrị ego bekee nwada Igbo ji eme ọnụ ya na nwiyo ke na anọ n'ihe a mana hey ị na-ekiri movie niile nọ n'ime Nigeria nwanne m nwaanyị nwanne m nwoke mepee anya gị maka ị ga-anọ n'ime mmiri ka ncha na-abaghị n'anya ịghọta that kind of thing odorogo anya like that ngwanụ ka anyị nwụrụgodo mmiri chiezi azụ we now move on maka next week Ekeresimesi abata achọlụ m alat nke ahụ ka m na-ekwugodo na-ekwu ya n'oke olu my joy bụ na m echezogo pin gịnị ị ga-echetakwa ya o ị gaa na bank si ha na inwe onye chọrọ isendgoro ego chọrọ ime transfer so you have to remember that alert gịnị oke abago m n'Oyo steeti Oyo steeti ọkwụ na afụgo polisi orugo n'ego ga-agọnarị ya m no problem nsogbu adịrọ m mechetara gị o ruwe mgbe mechetara gị don't worry mana ka m jigodo gị maka ịchọzi ichetara pin gị maka Ekeresimesi mana Ekeresimesi erugo m ajụọ gị si na m na-enye gị open check nwiyo ego bekee adị Igbo gwa ndị Igbo ji eme ọnụ enyego m gị open check ngwa gwazie m na national television ihe ọbụla ị chọrọ ihe ọbụla just make sure maka awụzi m mother Christmas ugbu a gịnị ka ihe chọrọ ịjụ mma agaghị enye nwoke that ihe niile ikwu now that question na-eju m o nwere ihe a na-akpọ adjectival clause oyibo ọzọ ị ga-abagodu na secondary school ka emere yes I remember adjectival clause ime o ji wee nwee adjectival clause ihe o ji wee nwee odo na mama nkwa meaning of adjectival clause mana ya bụ nnukwu oyibo na-adịba anụ ka people sụọ so ihe o ji nwee adjectival clause bụ na birthday wishes na vary ọ bụ na-egosi m na ka ihe need for birthday bịa this is not your birth month ọ bụ na-egosi m ka ihe nchọ for Christmas go nsogbu na-enwe n'elu ụwa ọ bụla amala ụmụ eme ọ bụ na-egosi m ka ihe nchọ for my for Xmas December like this mụ nwee nye bill nke ya ọ bụ na ọ ga-eman ibe m chọọ nyekwazi ebe based on one mụ na-egosi wee dị na mma na based on na isi alụbi abayasi de asa birthday ị ga-enye m birthday ka ndị akpọrọ birthday amaanụ m na ọkwa ahịa ka m si njisi gị na this is not your birth month ọnwụ na ndị awụ ndị amụ na December hapụgodi m na ọ nwere ka o si dịrụ m alright o dego m anya mana gị nwa nọ n'ụlọ anyị ma na Ekeresimesi mgbe eji enye ndị mmadụ gift dị n'iche n'iche ugbu a ka eji ezi mmadụ ọnwụ na efu mmadụ n'anya ga-ewere ugbu a wee zi ya na efu ya n'anya ọkwa ya mmadụ fụkwanụ gị n'anya were ugbu a wee zi gị na ọfụ gị n'anya malite na Jenụwarị wee ruo ugbu a ọ ya ma irue n'ụlọ ga-egoro bag of rice goro ihe niile erute gị nye onye anya onye ọzọ nye onye anya onye ọzọ ka iji na-enye ihe ndị a enye ndị a ihe ndị a ọ ka ha wee ma na ibu ha n'uche ya ma ji na-ajụ gị nwa na-ege anyị ntị ma ị nọ n'ụlọ ma ị nọ n'ime moto ma ị nọ n'ahịa ebe ọbụla ị nọ si gị enye gị open check mmadụ pụta si gị this year emekigo m up my mind na mma enye gị ihe ọbụla ị chọọ n'ọyọ m ka ehi ga-ayọ nwa onye ahụ ajụgo m nwa iyo mee ka ọ na-adị eme maka ọ ya mee ụfọdụ oge m si na magaghị ajụ ya ajụjụ ọbụla maka ọ ma ịmaga owe ya mana gị nwa asị ka mmadụ jụọ gị onwe ihe na-akpa gị onwe ihe mebi ihe like ihe ọbụla ọ bụ asị ka mmadụ jụọ gị sị gị ka ihe ị ga-achọ for this Ekeresimesi ka ihe ọ ga-awụ ka anyị ma 08182426591 08182426591 ọwụ mma ka ị chọrọ iji ịyọ ihe ahụ
na eme ebe onwe ebe m na-eje ọwụ na onwe ihe oke ịchọ iyo ihe ahụ just make sure na ị gwara anyị ihe ọ bụla ọ ga-awụ mmadụ nye gị ihe ahụ na ekeresimesi a ya eme ego obi aṅụrị yes ọ ihe anyị na-ajụ na taa maka gịnị na ịdị anyị mkpa ekeresimesi erugonu anaghị chọọ ka anyị mee ego obi aṅụrị wọta that kind of thing na nganga igwe radio show ehihie ọma nwaanyị ọma sweetheart ịwọta that kind of thing isi gị nọdụ ya yes baby nya kolome nse na abanye ECOWAS headquarters ka mụ abụzi ikpeazụ a Adigbo. Baby. Only Adigbo na counterfeit. Iwata na-eti ya n'okolu ka onye na-anụ gị akụkụ na-akali n'aka ekpe na-anụkwu ya maka ime ihe alụ. Thank you very much. Ihe ya eme atụ ihe mmadụ. Yọọ ya. Yes. Ka m godo ụzọ ya obodo gị nwa bụ Adigbo. Gaa n'ilu nwanne m nwaanyị. Thank you very much. Ekwela ka mmadụ napụgo oche gaa na this station ị na-anọ because sense m na-anụ voice gị nna ebe enwe ezigbote joy. Nekwere ihe mmadụ na-ayọ for Ekeresimesi. Wiyo gbado ezigbo anya. Na Besdom. Wiyo ị na-anụkwa ya. Ya mgbasibe mbọ ike. Nne maka na ịyọgodo ihe a na Ekeresimesi ma agwa gị ka mmezie mgbuzi amụma n'isi gị si gị ụfụrụ Ekeresimesi a ihe ọbụla niile ọzọ. Ịmara nwunye ọ na-asị na ọkpọ ọgọ gwa gị. Steady. Ka m ji wee kpọọ ya kịta wee gwa ya. Ọganiru iwu nke gị left right front and center. Mmanụ ahụ Chineke tere n'isi m na-aba anyị adịrị anyị na ise chai nekwenu nwaanyị ọma nwa isi nke ahụ nke gị nọdị mma my darling. Ihe ọ eme mmadụ si nyọọ ya na Disemba anyị yọọ ya bụ moto. Ọkwa ifuru ndị m na-ekwu okwu ha. Nne nye m classes, nye m aha ha, nye m the class of cars. You what that kind of thing? Afa ndị mma achọ ka ha nye m Disemba. Great game. Ọgwụgwọ? Afa ndị mma achọ ka ha nye m di moto. Mba no, the name of mba. Afa moto, ụdịrị moto ịma nwe ndị na-achọ keke kịta ka ị bịa nụ nne ka isi yọọ chukwu ihe a na Disemba ọ ya elu gị aka ikwete correct nwaanyị ọma ji m ihe daalụnụ my darling ka ọ dịrị gị na mma bye Venza ịghọta that kind of thing ọwụ na gị nwa ji Venza my darling ọgwa dị m aha ya make you sure you drop all the key no ya. E what that kind of thing before December go. Mba. 08182426591 08182426591. Gị nwa ka anyị bụ n'uche wee bịa na nke taa na nganga igwe radio show si gị ka ihe awụwụ mmadụ pụta na this December wee ya nye gị ga na church tie hallelujah 100 times. Ịma wegara kind of hallelujah itinye ọzọ si hallelujah. Church ka na-ekwu praise the Lord get ọzọ hallelujah. Yeah, that is it. Ihe ọma. Kai. Ekwenu come voice. Ada $5. Yes, they do you what? That is me. Ke mere? Hey, kakao. Nke a bụkwa 2900. Ọ sound ya be ya na nya ka nna agba ya ego. Na onye ọbụla si na ọkụ ga-eme nwu disi ya atụọ ya mmanụ injin na okwete na ọ na-eme. You must hear. The team must hear. Okay, for that thing in our this year, it must hear. Sonanimo, after me, it is a me. That one and only. One and only. Any other one is a counterfeit. What are that kind of thing? Oh, kill my baby. Kill my sugar love.
Kelee. Bagadu break. Kelee. Si ka enye gị open check this season biko yọọ n'ofu ihe. Ya ọ na onye ahụ ga-emerụ na Onyinye m chọrọ ọkwa ịhapụ n'obodo na obodo ndị Igbo. Ọ na-ekweta na ị ga-emenwu ya faith biko obodo kpọrọ akpọ. hapụ Bible. Hapụrụ n'obodo, achọrọ ịhapụrụ n'obodo obodo ụzọ igwe. Onye ọbụla ozi prezident onwe ya na. Ma nke ahụ first. Mana kele ọgwụgwọ maka na nwoke nọ n'ebe isi ga-adị ya ọfụma anago n'ebe ahụ first abala nsọ ya ya ka m chọrọ ọ ga-elu gị aka o ise anya na-achọ obodo niile daalụ ekelekwe m na ihe onyinye n'onye It's nothing. Ọ palliative anyị ji enyere obodo anyị adịghị ahụ ọdụ palliatives. Bye. Palliatives rube gị olutu gị n'aka nne. We give it to you. Asọ nwekwa meseji bata ka anyị buchalụ meseji a na meseji anụ abata ọ sị na afịa bụ mụ na Chimso nwa ya ama mma asa maka aha ya asa ndị ọbụla efu na-aza mụ na Chi o nwere ụdị nwa ha na-ama special so mụ na Chi ọ bụla ị na-ege ntị kpogodi ka mụ na ịkọ ya bụ na Disemba ndị ọ ga-agbụ gị na ha na Disemba elikanụ na o onye na-ajụ m ọ na-ajụ m who is this nwe iyo ka onye wụdị nwe iyo a ka onye wu nwe iyo biko nwiyo bụ onye ezite n'ụwa ka ọ na-alụ ọlụ ezinụlọ na-ebunite ụmụasa enu ịmaga ọdịmma ụmụasa Ministry of ụmụasa nọ asa agụsịbekwa meseji so mụ na Chika mkpọ ịgbanyụzie kuluo down ekwugo m na ị nwere na n'oge so n'ihe nna ya dịsi ya ị ga-ayagide m ọma nke ụmụasa hapụ na ị ga-aya m nna afịa steeti ihe a awụ m typhoid fever for you. No, ịchọ ka ọlụ ọma ezite m n'ụwa ka ndị alụọ ka ọnọdụ ha typhoid ka m gwụ. So mụ na Chi nwa ọma ọsịsọ na-ekwu n'afịa ọ daba wite ọsịsọ mụ na Chimso ọsịsọ so mụ na Chi na-zitere ozi na wee sị ka na ọ na-eme birthday shout out ka anyị kenelie nwanne ya nwaanyị Mrs. Adaobi Azubike Ume onye na-eme birthday tata mụ na Chi si mma nwanne ya nwaanyị esikwo na amụ Chineke mee ka ị ga-esi na-asị na mụ na ifeonugodi mụ na Chi na-ekwu okwu ya cool down mụ na-agwa gị na just cool down ama m onye mụ na Chi mụ na ya na-emekọ ihe a okay sorry nna m name m n'ala biko ọka m bilie ka ọka m nọ na so based on the birthday anyị na-asịkwa Mrs. Adaobi Azubike Ume happy birthday nwaanyị ọma ebe ọbụla ị nọ ekpere ọma ka anyị na-ekpe n'isi gị tata na ihe ọbụla ị na-achọ ihe ọbụla ị na-ayọ Chukwu na ọ ga-emezu gị ise ka m jiri nke ahụ wee gwa gị inwekwa onye ọbụla na-eme birthday ịchọ ka anyị mekwere gị shout out da kene onye ahụ maka nke Disemba kwana anyị aha onye ahụ just zitere anyị ozi anyị mekwere shout out ọwụ na housewarm ihe ọbụla ọ bụ maka iwu onye Igbo maka ịbụ onye Igbo ọ gwara m gị nke ahụ agwasị gị bute ya we will do it for you onwe n'ihe ọzọ anyị na-alụ hello Hello, good afternoon, ma. Oh, good afternoon, ma. How are you, ma? Ada is Onyinye. One and only after me, it is me. Ada is Onyinye. Singing with Onyozo, it is a counterfeit. That is it. Biko, kenelu mi yo nwanne anyị nwoke. We yo ekele m gị. Strawberry ụmụasa na ebe a na stock exchange ụmụ pinot. National cake. Ana like okwu mgbe ọbụla anọ m n'ụlọ na-asa m okwu ụka maka so ebi m Ikolodu wee na-akpọ. Ndị Ikolodu ngwa kwenu. Anyị ọ ma like kwu gị. Ụka amaka nụrụ aha ya ụka amaka ọwụ maka ụmụasa so were nwayọ.
I like it. Nwaanyị ọma biko. Onye isi like I like again. Mana mụ We love you. Likeness m nwere n'ebe ị nọ kakwa nke ego. Ị makwa ọkwa nwaanyị mmadụ. Ihe ndị like ịbụ nwanne m nwoke. Isi na Jizọs Kraịst bịa n'Ọnịcha. Ndị eziokwu Ọnịcha ka Jizọs Kraịst dị ọbụla na Sọnde. Onye Ọnịcha ka ọ bụ na icheke acting niile o mere n'akwụkwọ nsọ. Ụka amaka bụ Cheke acting niile o mere n'akwụkwọ nsọ. Ụka amaka. Nwa ka mgbugharị ka nyekwa gị anọda acting na ọ ma egosikwa na ọ bụ onye Ọnịcha. Mgbe ahụ Pita na-ajụ ije n'elu mmiri, ụjọ tụbazie Pita mibezie emi mụnye Jizọs gwara ebe a ọsị ya na-enu onye mgbu a sọsọ ndị Ọnịcha ya akpọnwụ mmadụ onye mgbu ọsị ya na-enu onye mgbu a ka o si kwe ya n'ihu ekwe na Bible si no add and don't remove maka ihe ị na-ekwu kwuloda a na-translate n'asụsụ ọsị ya na-enu onye mgbu a nwee kọma obisie gị ike ọsọ onye mgbu obisie gị isi oke amaka ikwetere ihe ọ na-ekwu eziokwu ka ọ na-ekpọta na nwanne m nwoke afụgo n'ọkwa ya ka m ji isi unu ga ebe mmadụ na-asị na ofe nne ya siri adịghị ụtọ ọnya ka popu ji wee sị na ya eji m ụkọchukwu n'esti ya abịa ọya ebe si na onye abịa pụta ọsị n'ụtọ ahụ onye Imo pụta ọsịkwa Enugu pụta Ebonyi Delta ka ha niile ga-asịkwa na ebe ha ka o si mana nsogbu adịrọ mana anyị ji abụkwa ofu anyị na-abụ my dear you are free nne nwaanyị nganga ka anyị guga mana ka m jụọ gị ụka amaka mmadụ pụta na Disemba asị gị ngwa were na ihe ọbụla sọ gị let us hear it from you onye m na ihe n'idi na ihe na-aga onye ahụ happiness not your happiness obi aṅụrị ka nchọ obi aṅụrị otu ahụ na-enye m obi aṅụrị ya ka nchọ na Disemba don't worry nganga enyego gị ya already will be giving it to you maka ihe ikwu na-erizi mbụ na Disemba ụbọchị nganga anyị mana ụbọchị nganga danyere na Christmas ka nje mewa n'otu mana maka ihe ikwu mma anọzighị ka m na-emekwa gị obi aṅụrị ghọtago eche m na ihe ọzọ ka ị chọrọ ikwu no leave no transfer anọ m here steady Ada Igbo ma don't worry yourself nganga na-enye gị obi aṅụrị already ana anyị na-ekwe gị nkwa anyị ga na-enye gị ọṅụrị till 2021 22 23 just ọkwa na one just come to your radio station chelu ngabazie na parish ebe ya na-abịazi for council daalụ my darling unu eme ọfụma Chukwu gọzie unu ise ma gịkwa bye asị kwetego na ọkwa ikwetego na steady na Jizọs ọ bụ na ọbịa ụwa ọzọ Jizọs wụ onye Ebonyi ka ọ wụ ngwa gwa m ofu ihe ọ ma egosi na ọ bụ onye na m na-agwa gị ihe o ji wee bụrụ na onye Ebonyi mana hapụ onye Ebonyi gị nwa ezigbote onye obodo Jizọs bụ onye obodo mana ị na-ekweta nke ọzọ onye obodo ka ọ bụ Jizọs wụ onye Ebonyi onye obodo Jizọs wụ onye Enugu Jizọs wụ onye ka ebe ọzọ abịa Jizọs wụ onye ebe niile in fact ọ wụ onye obodo anyị nọ n'ime ya ihe ọbụla o mere ruo ebe niile getting it now hello mba chọọ m ịnụ to ihe m chọrọ ịnụ hello oge ekwu ihe 081 82 42 65 91 ịbatago chai gịnị hapụrụ ụmụ nwa awụ m nwoke na-asị m hapụrụ gị nwa imebielu m dị ekwanụ m anya biko awụ m nwoke na-asị m hapụrụ gị nwa ọ dịzie ka mụ na gị ifu golden pen eji 100 and something ịchọ iji wee dị ahụ onye a ngwanụ dị ede ka mfụ ọkwa erugo m tọọ mee kala mes inugo dị ga-atọ m bubu nne gwakwa ya ọzọ n'ịnụgo di gwakwa ya ọzọ nwee ka ọnụ ya mgbe i kwuru ya isi na onye wu di gị nne isi na onye wu di gị nekwenụ m apụtago m n'ilo wee saa akwa m ifugo imele onwe gị na aka m ifugo imele onwe public assault na imele onwe nwa ọma biko sorry whatever God has joined together ego bekee can no put aside nne unu lụwazie n'ọlụlụ unu mami nwa ọma asịna mami nwa ọma ka ị chọọ maka Christmas a ka ị chọọ na Christmas a anything that will make me happy. Ị na-ajụ ya n'ịma ihe mommy gị need.
Sana ya ajụjụ nye ya assurance. Give me assurance. Don't worry, come on the choir ya gulu ga-egwu on the 20th. Nonsense. We wish you One name why her birthday is this month, 28. Gịnị wa ha ya? Let me send a message. Vivian Nwoha. Yes. Ọ na-ana anyị ugbu a? What's not 28? I don't know. Yeah, don't worry, we still wish her. Send the line message now na number on WhatsApp number so that on the 28th. It's been a while. I really missed you people. I had on since that time, I think. So I couldn't call. Solid name. Man, I only go game Mugua, right? Ma? It go okay now, Abby? Yes, I'm strong. Don't worry. Where's the game goes throughout this year and 2021? You are healed and perfect in Jesus' name. Amen. For this your prayer, let him remove Natanabal. Ịchọrọ just nyem anoma like a vegetable soup. On a masim. Vegetable soup. Yes, baby. Vegetable soup. No problem. Oh, thank you. Oh, you're making my heart melt. I can take it contest no. My in-law, Nedalo, my darling. Unye wiyo. Oh, mama. Mommy wiyo. Dalo, my dear. Never dollar no. Nwunye wiyo. Don't be doing like that. No problem. Problem na gị na gị enwe wepụta ọrụ ga na ha straight. Problem bụ na ị na-achọ itinye m na ihe a na-akpọ public something. My nna ihe na-asụ wu bekee. Ịpụta 1 minute. So naanị gị na-anụ Amaka. Naanị gị na-anụ Chinyere. So naanị gị nwere Uchenna. Biko mana ndị ebele mmega chere m agwa gị ndị ebele mmega wụ ndị a na-apụta na-anụkwa gị ka ị na-ekwucha aha ndị niile na-apụtakwasị nwunye nwiyo ana m anụ nwiyo my dear number what are you 100 ma gwa gị biko gị nwa gee ntị number what are you 100 120 multiplication is allowed asọ onye telu mmanụ ihe ọbụla na-eme na na-eme kizi reference to ihe dị na Bible. Akụkọ. Is your rice? Bible si go into the world. Nna, Monsa. Onye isi Monsa. Obodo, daddy Monsa. Nna ya press gede m phone aka na afụ m ụfụ. Ụmụ nwa kalịta atọ onye akpatara ya. Battery m for one bar. Ịbatago nna nnọọ. Nna ya ego bekee. Sorry na battery gị o. Adigbo one. One and only. Any other one is a counterfeit. What are that kind of thing? Ego ke ga bo kwa ke naira kwa $1,000. See what that? We ko were nwa yo na-ekwu ya ka ha na-anụkwa ya no pounds and dollars. Because some no naira nwekwa na akpa ya eziburu. Isi gị no di ya ma wụ gị mmiri jiri ohi ugbu a maka ihe anyị kwuru. Okay ma. Ijie. Asọ bụ na ịnweta n'isi ya isi nwere problem. Afọ mbụ onye metazo n'Ikorodu na-atọ. Yes. Ndị Ikorodu abatago Maazị representing Gangigbo radio constituency now Ikorodu. Okay. Daarụ n'ọrụ ndị na-eme anyị obiọma jise ike onwe. Nwunye. Daddy Monsa. Ị makwa na Jizọs bụrụ onye Naijiria, ọ bụ na Naijiria ka ọ bịara gaje n'ala Igbo. O megide bụrụ na Anambra, ọ ya agbakwa ọsọ. You see it now? Maka gị zikọ eji bụ ọsọ. Ọ ya agba ọsọ nwanne arụ dị ebe ahụ dị too much. Tell him. Anọkwa m mgbe ị nọ na-achọ okwu a aka m adịghị ya. Mụ agwoke ga-ebu osi. A ga-ebugoro ụzọ kụpụsie eze niile nọ n'ime ọnụ ya fe. Osi eme. Onye Ọnịcha ka ọ bụ. Ndị egwu wayo. Na mpaka ngwa gị eziokwu. Alọla ya aba maid. Mpaka mgbu alụ gị ọlụ na ịma na isi bụ na ịbụ catechist mana ifugo one of the reason ime nji bụ my catechist because ide follow ihe dị na akwụkwọ nsọ ide agụ Bible gị ọfụma. Ghọtago na ọ bụrụ na ifolo ije Bible school ọfụma jekwuo Sunday school ihe na-aba dị iche ọ bụrụ na ijere ya ọfụma ị ga-aghọta na a gwara ya na mgbe Jizọs bịa n'ụwa
n'eziokwu na ọ bụ Chukwu mana ọ bịa n'ụwa mebe ka mmadụ sọsọ na Ọnịcha ka na-enwe ịpụta na mmadụ onye chọọ ka enye na nwayọ ọ chọọ ka eme ihe ndị ala sọsọ na Ọnịcha ka mmadụ sọsọ ndị Ọnịcha na-eme ka mmadụ ndị ọzọ niile na-eme ka gịnị ka anaman parking way lọgị na-agba speed Ọnịcha ka ọ bịara eziokwu ajọ ntọ maka ịdị na-anapụ ya kịta maazị ewela iwe biko enyego gị open check gwazie anyị ihe ị nwere ike ịchọ for the Xmas ka anyị mee ya fast maka ndị ọzọ nwee ike bata n'ihe anyị sọsọ ihe m nizi na Krismas a bụ akọ na uche ya biko maazị Ogi ị na-achọ ịgwa m na akọ na uche adịrọ ka m gwa gị m ji ekwu oyi enwere m my reason ibi ego dị m moto na m enwere akọ na uche onweghị uru ọ bara ihe m ụlọ maka na m enwere akọ na uche onweghị uru ọ bara nwa ego na amụ nwere akọ na uche njide eso onweghị uru ọ bara nwa akụ na uche nwekwe na oge anwụrị otu uru ihe na-ebute akọ na uche na-ebi ya ihe na-enwe anwa anwụrị ihe ọbụla niile batara ma ọ bụgodoro obere ka m were o zuru ma ndị ama m ka m ga-esi wee yi ite oyi uche onye adịghị ya njọ uche gị adịghị njọ the only problem na bụ na Solomon toro ogologo mana gị nwere toro Lucky ya bụ the difference mkpali ifunugo ya ihe na-ekwu otu aka Baịbụl si wee dị maazị jara nọdụ mma o Maazị Emeka review Catechist application is. Hello, Maazị. Oh, okay. Emeka review Catechist 08182426591. Akara ekwentị anyị Nganga Igbo Radio Show. Okay. Nwunye ga-asazi m ajụjụ njụrụ gị na mbụ ka ịchọzi. Juzie ọzọ. Enye gị open check ugbu a sị gị. What do you want for Christmas? Okay, here go. Agaghị m achọ ịhụ ụwa n'ike agaghị m achọ ịhụ ụwa n'ike o agaghị m achọ ịhụ ụwa n'ike. Hello. One and only. Ehihie ọma nwa dị Igbo dị Sam. Ogwem. Look at me, I'm one of my Kill me. Hey, Daddy wa kakao isi tem for you. Moisa, ebe na gbara igwe. Ayi, kakao, mpe ebe anụ na-agba egbe ọ na-ata nnọọ n'idie. Moisa. Mon. Ebe a na military. Jesus bụ onye Ebonyi steeti ka ọ bịa. Mbanya irizi na dịka ngwa gị aja na Ebonyi steeti enwe Ọnịcha oge Afrịka na-aga ije n'elu mmiri oge a na-aga ije n'elu mmiri enwere Afrịka base isi aka a na-aga ịbata na Ebonyi oge Afrịka were mma ịmana Pita nke Abakaliki oge a ọ ga-asọ were ma bịa ntị na-akọ keki na-aga ị ga-afụ onye ezi were anụ ọchịa ya mee rijọ megere nwanne m nwoke mana ofe ihe ekwu mụ ajọs kweta by alignment elompa ọnwa ofe ihe ikwu mụ ajọ ịbanye by alignment ihe kwuru na ịbịa jos kwuyalichakwa ihe niile si na enwere Ọnịcha na Ebonyi steeti original Ọnịcha ka esi wepụta Ọnịcha nke nọ na Anambra so abịazi ọzọ enwe 12 tribes of Judah so abịazi na Ebonyi steeti na enwe different language enwe Pentikọstal na atụ hapụzie enyezina onwe gị nsogbu ịbụ founding father enyezina onwe gị nsogbu nke ga-agwụgo m ha ịga sogburu onwe founding fathers enyezina onwe gị nsogbu na ịgbago mbụ Uche from Ikeja ngwa nganga nyego gị okwu ncheki biko were no one thing for the Xmas ihe ọbụla nsị ihe ga-ewere na Xmas bụ in fact ogologo ndị ha na isi ike chai
Chukwu enye gị oge ya. Ị ga-adị ndụ fụ 2021, fụ 2022, fụ ụmụ gị. Ise mma ngịkwa. Ọkwa ịnụgonu. Udo, ọṅụ, arụ isi ike, hapụ. Nke ahụ ọgwụgodo nke gị maka na ị na-ege nganga Igbo Radio Show. Nke ahụ awụgo nke gị for this year baa na 2021. Ga-adịrị nke ahụ ofu ebe. Hello. Hi. Hey, nke a na-adazi ka onu nwaanyị mana ọ nwoke ama m na ọ nwoke ka ọ wụ. Good afternoon. Rough play. Hi guys. Good. Aja na obi m egwuchago m. Keki dịkwa na. Ọwụ onu gị. Is it your onu? Leave the onu for the onu owner. Chai. Ego bekee. My darling. Ọmarịcha nke na-anụ. Oh, n'engwa kwezienụ. N'ụwa nke anụ ọkwa. Oh, I am melting. Chai. Asakekwanụ. My dear. Udo dịkwa o. Ịma m nọghara olu gị like this, ọ dị m nọ ka m nụzie enigwe. Oh, my dear. Ọkwa ọgwụ ka ya achọlụ go, ịmapụ ya n'ahịa go. Enyela hapụ onye a na-akọ iri ebe a. Ịdị ọgwụ a na-ejere mmadụ ije na. Daalụ nwaanyị ọma. Thank you. Apụ nwunye. Ahapụgo m ya. Onwedị ihe m ji ya eme. Onye a dị ka onye abịa gụọ Onwe ihe m ji ya eme. Onwe ihe m ji ga-eme. Gwagodu m aha gị, gwa m aha gị biko. Chibai ka m jizi eme ihe. Chụọ onwe ya for Saturday. Chibai ka nwoke ọma m. Chibai ka nje m ọnụ. Chibai ka nje je mba. Ọ mụ na gị na. Ọ mụ na gị orue mgbe ebighị ebi. Ise ọsọsọ mụ na gị na nwoke. Only me and you. Anyway, you ga-abata n'etiti anyị. Holy Ghost! Fire! Ọkwa n'isi nke. Ọ na-anụ ya. Fire! Holy Ghost! Fire! Ọfụgwe ya chai nke atọ m kwụsị. Uyo ekelekwa m ka ekelekwa akwa. Ịlọ gị kene ya nọ ịlọ gị ka ọ wụ. Mpeni dọrọ m ekene gị hoo ha. Ị na-achọ ịnalụ m ụlala lụọ jide ekene gị hoo ha. Ịlọ gị ka ọ wụ. N'ọlụ onwe ka n'ọlụ onwe. Chibebe. Chi nwoke ọma. Ka emezie ka emedi ịmagoro the other one afterwards. Oh, Isalu now, Isalu, you know the love is strong, the water. Mwah, baby. Mwah. God is here. Can I say that behind the camera, water? Bye, baby. Ngangi Radio Show now on 93.3 FM. Kai, okay, come back here. Okay, come back here. Okay, come back here. Hey, mana. 3 minutes. Gina biko. Asị mana anyị need iyo ndị mmadụ mgbaalụ based on na isi gwabu ha na enwe ndị ọbịa ị na ha ya nọ tata. So biko Igbo na-ege ntị ụbọchị Satọde gara aga anyị gwara unu na anyị ga-enwe ndị nnukwu ọbịa ndị ọbụla so ofu onye mana ka o si wee dị ịma na mmọnwụ na ibi ararụ ọtagona so ka o si wee dị ọ dapụtara na ha ga-anọ ebe a n'ụbọchị tata mana ozi anyị na-enweta maka na anyị nweburu olileanya na ha ga-abatalụ tupu anyị emechie tata mana ka anyị si nweta ozi ka ha si wee gwakwa anyị n'ime izu ụka anụnwa na ha ga-anọ mana ọ bara uru na anyị na-agwa gị ndị ha bụ n'ụbọchị ahụ sọsọ ihe ị ga-emedebe bụ ị na-asonye nganga Tuesday, Thursday, Saturday ụbọchị ha ga-abata ị ga-amakwazi ka m were ezi ohere a wee kene nwada Happiness Nwankwọ nke awụ nwunye Chima Oguru na-asị ka anyị na-ekene gị we wish you happy birthday today ebe ọ bụla ị nọ nganga na-ekene gị asị gị udo ọṅụ ga-awụ nke gị n'aha Jizọs. O nwere meseji bata kịta nwezi ihe megide ka nlikwa nne ife tata cheki ya na nke a bụ mmachi ọ sị na ya si from Iba wee na-ezite ozi machi nwaanyị ọma o wee sị good afternoon ehihie ọma ego bekee na nwiyi o nwere ka o si wee dọtịa nwiyi o nwere ka o si wee kpọọ ya ego bekee si ego bekee ya dị Igbo one of Africa ịgaghị mmanụ ama m nọ ihe o dere ebe ahụ so o wee sị na unu bụ penkila nne ka anyị na-ekili ya nọ ihe anyị na-ebe a na-alụ anyị nọdụ ebe anyị na-eme gị obi ụtọ sọsọ na nganga ka ị ga-enweta nwe
asa ebe anụ a ka anyị ga-eburu egwu wee pịachie based on na-ekele ọrụ eke wee na-asị gị chebirizie ya on Thursday anyị ga-anachigatakwa ebe a sọsị ha anyị na-eme ebe a bụ ime gị ka ị na-amụrụ ya nsogbu adịghị sọsị ị ga na-eme ihe bụ ị na-enwe anwụrụ chọta m na Facebook nwiyo Twitter nwiyo Instagram nwiyo TikTok nwiyo ebe ọ bụla a na-achọ mmadụ sọsọ na ebe ime njechọ m bụ na police station ka ịchọ m ebe ịma mfụ m based on na mụ na ha dị n'ezigbo mma wee na-asị unu onye afọ taa ka afọ ya echi ka emesịa ego bekee na-asị gị nọdụ mma ihe ọbụla ị na-eme udo ọṅụ ọganiru ka mkpe ga-ekpele ya na-asị gị ka ọ dị na Thursday ka chi fono Nganga Igbo